ụbọchị akara aka erugo ọwụ mbọsị nkwọ Saraka anya ka anyị nọ na ya tata na obi Ezinwa Anaedo ifite ọrụ ifite aka ji ọfọ ogwuru udo nọ na chi efogo ọwa agụghị ụzọ agụghị ọnụ ndị nke m ndị m na ha so ekenekwa m ọnụ ọkwana ya Saraka ka anyị nọ na ya tata dịka anyị si adị emewe kwa nkwọ anyị akwadozigokwa n'ọnọdụ ife niile ezuru ezu mkpụrụ isi dị ya ebe onye nọ ya gbalụ bịawakwa ife niile dị ma mmanya sweet dịkwazi ya biskiti dị ya mmanya ndị ọzọ dịkwa n'ikem n'ikem ezumezu ndị mmiri ekene m ụnụ ekene tata ụbọchị amara ụbọchị m ji eke ngozi olukwana ka ọ na-eru unu ya emekwa nke ntị ya anụkwa ndị etu obi ndị mmiri ekene m ụnụ ọgazi ọdụgo ka ọ ya adụ ụbọchị awa anyị kwuru unu n'anya unu ga-afụgasị na ife niile juru eju bala abalụ bịa nwoke mpiwu nke a ya original Ebunigbo akụlọ mmiri Ebunigbo dike ọgụ Ebuniji ọsọ arị ugwu Ebunọgụ ọhịa the battling ram ya na obi Ezinwa Anaedo ka ọ na-eme taa bịa kwụọ na ọtọ ka afọ iru unu kwụrụ ọtọ na ọdụgbu ka na ọdịke ka kwụrụ ọtọ dị anyị amazi m kwụọ na ọtọ bịa di anyị kwụrụkwa ọtọ ka afọ iru gị anya kwụrụ ọtọ stand up odogwu ọgụ ka afọ iru gị anya ọkwa n'ihe kwuru ka a na-eme ọ na-abụ Ezinwa Anaedo ka ọ na-akpọtụ ebe ọbụla ị nọ na kawa arụ ka itinye arụ tata maka na ife edo ihe ndị a niile ịfụrụ m na-egosi ụnụ tata fancha niile they are all going down today ọkụkọ dịkwazị o wee bụrụ ya onye ahụ nkwa Saraka nke tata gba ọkụ n'ọnụ ekerekwa m ọnụ ndị nọ n'obi ndị ewe m ogbefe esi na ọbụla onye na-agwa m oke nna nyere hapụ ihe abụla agbara ya agba ya don't worry okay go ama akpọkwa n'ife a na ihe Saraka anyị mana ịma na anyị na-eme Saraka ebe nkwọ fafugo ndị Facebook ekene ọmụike dị na nwa nwezi ike nwezi mmụọ ọgbụ ebunu odogwu ọgụ onye abụ nwa nwoke nwetara na asisti onye abụ onye ma maka ka ọkwụ n'iru aba mba ike dị na nwa tụkwa n'ike aka na-agwọ ọgwụ n'ike na ọ bụrụ ilu ogbu egwọrọ ya mana eze ike nga nwere ada ajụ oyi ọlụsọ na n'ọrụ elu mana eziokwu ụwa na-abịa na-ezeru ndo n'ebe ọrụ ọchị na-eche ndo ogbefe esi na ọbụla anyị emere ife gawa n'iru naanụ ndị okenye nọsị n'ike m n'ike ndị ọzọ ka na-abịa efi enwela ọdụ nna ya efi enwela ọdụ ekene ngụ ọkpọrọ agba oke eze ka anyị na-egharịkwa anyị oke isi a na-ezo n'ilulu ọkụ onye egbu na ndewo mepa na-enye ọkụ so ya ka anyị use front camera
ya Ezinwa Anaedo ka ọ na-afụ tata Saraka as usual ọ ka anyị si adị emewe na Nkwọ every Nkwọ anyị na-eme Saraka na obi a Saraka ndị mmiri Nkwọ ọbụla every Nkwọ Saraka na-aga on ebe ọbụla ị nọ na ọ bụrụ na ị ga-enwe ike tinye alụ gbalụ bịawa n'ife ede bịawa ka ikelu ngozi iri n'ọnụ ihe azọ n'ụkwụ ịghọta maka na arịa ọbụla jere osimiri ya ekuriri mmiri wee na arịa ọbụla jere osimiri o ya ekuriri mmiri wee na ịghọtago ngozi ndị mmiri ada agwụ Ezinwa Anaedo na-eke n'ọnụ tinye na alụ n'ụbọchị tata na ife dị mma ekene m ka m banye ọrụ ozugbo asị nka ntụo na afa ndị soshal midia ndị Facebook Ifeọma mewela anyị obi Ezinwa Anaedo ka ị na-afụ ya gazie n'ọfọ